ebi enyi ugwu kedu ibe eji bie enyi ugwu ike nke izi ka a sachara ya ọ bụ na ndị ụkọ si na ọ dị rod and the staff sachara ya ebe ejiwe na-ebegbu nne mma ọgbọ na-egala maka ukwu nke dị n'oge na-abịa abịa o tolitezie ọ na-eweta arọ 14 edokwari ya onye owu ya chie na ike ngie ka nwoke wee dị gịnị ka ọ dị ka ibie agụọla ya nsọ na ana dịbe nne ya na nsọ dị n'ibu nne ya agụọla ya ife bụ nsọ anị na alụ gụọ ife bụ mmelụ na mmetọ donye gosie ebe arụbụnagụ dịbe nne ya dị rụọla ya agwụ gosie ọdịnala dịbe nne ya bụ ọkpụtọrọ ọkpụ maka na ọdịnala na-ebu eke akụziere ya egwu ya na mmadụ ịdị na nwanne ya bụkwa alụ kụziere ya egwu ya na o nwere ụdị mmakụ nwata nwoke a na-amakọrọ nne ya enwere ndị nkịta na-amakọcha nne ya bunye enye enu alụ ka ọ bụ n'ala Igbo nne gị mụrụ amụ ụzọ kpọrọ oge ka ị na-ayọnyi anya dịrọkwa n'anya mma na ugbo kụziere ya ife niile egwu ya na ndị ikwu nne ya bụ ndị nne ochie ọ bụ na ndị Imo steeti asị na ndị umere nne ya na ndị umere nne gị bụ ndị nna ochie na ị na-ekene ebe aga akwụkwọ n'ọtọ wee mee gịnị wee kene ebe ya mere na nwatakịrị ebe onye Igbo bụ ndị ikwu nne omee gịnị oruderugo omee gịnị kene maka na ọchọ chụbata nwata omee gịnị ị nwere ike nwata nwere ike ịyọ gị ife ịjọ ọnya njọ mana ọ bụrụ na ọnwa di ya na gị ihe aji ya njọ a na-ajọrọ nwa di ya na njọ akọwachala ya omenala niile kọwala ya ọdịnala kụzieli ya na ọjị bụ oke isi kụzieli ya ife mere ọjị ji bụ n'oke isi osisi ọjị ị na-aghọta akụzieli ya ife bụ abọsị oke mmụọ eji eje ọ bụ na oke isi ka ọ bụ eji emedo arọ bụ n'agụ akụzieli ya ife bụ ebenebe na ife mechie nya bee na ebenene na oke isi ka ọ bụ kụzieli ya ọbụchi bụ ọbụ na-eche ndo ka ọ mara ife ọ bụ egosi ya benebe gosi ya ebe bụ okwusi ọfọ si enekwa ọfọ na ọfọ na-etigwu ilo na oisi ọfọ dị nke egosi engwu gosi osisi olu eji atụ ike nga gosi okiri isi gosi akpụ ọkalete ọgba na ijide ete egosi ijide ose bụ udosi amalụkwanye ya na ọ batara obi na mbọ na-akwụ ọrịa ọmụrụ ya kụzieri ya ife niile bụ ezumezu na ndị ichie dịbe nne ya ife niile bụ ife mere anyị ji bụrụ ndị Igbo ama anya mmọnwụ ndị okiri ya sị gị ka egwu onye ana oje buo ana malụ mmọnwụ asị obodo chakwa n'ezi n'ibe bụ gịnị kịta ụmụnwoke anya maazị ebe akpọburu iru mmụọ adịkwa ama bụ ọ bụrụkwa ịna ịtọ bụ omenala Igbo endere ebe a ọ bụrụ ọzọ si ịna ịtọ kpụrụ okwu mmemme ma na ya nwere omenala mana omenala Igbo dịrị nne ife niile na-anazi ana ọ bụrụ nwa nwoke ịkụzieli ya ife mere na nwoke a na-egere nwaanyị oke ntị o mee isi ya esozi na nne gị na-eso mụ ha bụ nna gị na o nwere ife ihe eme gịnị ihe amụta n'aka m maka na anya ka nwoke ji azụ ibe ife niile abụọ dị n'ala Igbo ọ bụ na nwa nwaanyị igwe ya nọ akụ nne ya bụ ofu akụ na ife ndị nna gị na-eme ngwụrụ na ọnwụkwa na ogoli nọ n'ezi eme gịnị ya emere gị karịa owelu gịnị ọ bụrụ nwa abụ ugo owelu nna ya wee fili isi maka na nwata nwaanyị ya na nna ya dị na mma a na-awaliri ya n'ilo ife niile abụọ dị n'ala Igbo ikuzieli na arụ anya dị ebido na Jenụwarị na ife bidola arụ Igbo bụ mgbe mmiri ji tụọ nọ mmiri tụrụ n'ala Igbo na-ebido ịkụ arọ ikuzieli na ịkụ arọ anyị na-ebido March end maọbụ na April nọ mgbe ahụ ka anyị ji agụ ọnwa mbụ n'ala Igbo ikuzieli ife bụ ọnwa ịbụọ imegide ikuzieli iviji ọkụ bụ ọnwa na-esi nke eji eli m ji ikuzieli n'oke ọkpa ka eji eme iviji ọkụ nnekwu ka eji ada ama mana aka ufuru ka eji agba onye ntị ike ịghọtara Igbo nsoro ibe eme biko ọ na-agụ m agwa na-apụta unu amarọ ka omenala Igbo si atọ ụtọ a sị m onye si na omenala Igbo ada atọ ụtọ n'okene m na ọkụ
ọmụrụ ka ị na ụmụ ovu ọnwa yala ife ife bụ omenala maka na omenala Igbo ife niile anyị na-eme eme tọrọ ụtọ na omenala mana omenala Igbo nwegide nwe na o nwere ele eji edebere nwaanyị ji edebere die nri ndị kịta nwa ya bụ nwaanyị bute nri obulu nri obulu ofe debe n'aka nri buruzie nri debe n'aka ekpe ọ bụrụ ndị Igbo steeti ọsị ọjọgolo iru mgbede mana ibe bụ iru mgbede bụ nwaanyị achọrọ ịnụ ọnụ osogodu nne di ya mụta gịnị ntọ na ana dịbe ebe ọ na-eje ọ dịbe ndị dịbe ebe na-ekwenu ka anyị si esi ofe aṅara na ka anyị si esi eri nkụsicherie ntọ na ele anyị ji eti ofe nsala ma ọ bụrụ onye ọmụbara na ele anyị ji eme ogiri eji ele ofe onugbu ma ọ bụrụ ndị ide mmiri ndị agbaja akụzieri ọdịnala niile dị n'ala Igbo na ka anyị si esi ofe achara na ka anyị si aya ịkpa akpa agwa ọ bụrụ ndị Nsụka asa dị ide ka alụmọnụ Igbo ekele gbuo m unu ọ bụrụ osi ka na ogbuzuru egosi ya ọ bụrụ bụ onye eze a ga-eto mmụọ nne ọ bụrụ osi kpọgbu ụwa isi anụ ọkọ mgbe a ga-eji ka ibe niile abịa ibe ejime Igbo omegịnị ka anyị gbaka na ndụ mbọ ka anyị mee ka ọdịnala anyị na-atọ ụtọ ụmụaka gị na-afọ eto obere ego bịa gị n'aka ite ibe na plen budogo obodo oyibo mama amara ọdịnala